ibe ya ebila nke akwara ya kama ya zi ibe ya ebe ọ ga-ebe. Ekwenyere nkwenyesi ike na ọnwa egburu ji ejiri chụọ àjà emechaa oge buriri ome. Ndewo. Anyị ga-eleba anya n'isiokwu dị mkpa n'ụbọchị nke taa ka anyị kpọrọ iwu nsupe. Iwu nsupe ya bụ the rules and regulations guiding the spelling and pronunciation in Igbo language. Iwu nsupe. Iwu nsupe abịa n'asụsụ ọbụla dịka abịa n'asụsụ bekee English language enwere rules and regulations guiding the spellings and pronunciation in English language. Otu ahụ ka enwekwara n'asụsụ Igbo enwere rules and regulations na-guide otu esi asụ ma otu esi ede gịnị asụsụ Igbo. Ya bụ anyị ga-eleba anya na iwu chịkọtara maọbụ iwu na-achị otu esi asụ ma na-ede asụsụ Igbo. Bụ usoro esi ede ma na-agụ gịnị ma na-agụ asụsụ Igbo. Ya bụ anyị ga-eleba anya n'iwu ole na ole bụ otu esi agụ ma na-ede asụsụ Igbo. Iwu nke mbụ bụ na dịka m depụtara a sị m na iwu nsupe kwuru na a ga-ejiriri Igbo izugbe nke ndị a na-akpọ na bekee standard Igbo. Ọtụtụ ndị mmadụ na-akpọ ya Central Igbo, ọ bụghịzi Central Igbo. For a long period of time now, anaghị akpọkwa ya Central Igbo n'ihi na ọtụtụ ndị mmadụ che na asụsụ Anambra na ọ bụ ya bụ Igbo izugbe. Asụsụ Anambra abụghị Igbo izugbe. Ahịa bụ Igbo izugbe bụ olu dị iche iche ka e wetara mekọta ya ọnụ ka eji mepụta Igbo izugbe. Igbo izugbe standard Igbo enweghị tribe, enweghị ọnụmara ọbụla, onweghị particular dialect, ọ bụghị ngwa dialect, ọ bụghị Anambra dialect. Igbo izugbe bụ ihe kọmitii ọnụ na esi ọnụ na ndị otu ya chepụtara n'afọ 1961 mgbe e wepụtara mkpụrụ edemede Igbo ka ejide ede ma na-agụ gịnị asụsụ Igbo. Ya bụ anaghị akpọkwa ya Central Igbo, ha na-akpọ ya ugbu a bụ gịnị standard Igbo. Ya bụ na iwu nsupe kwuru na a ga-ejiriri Igbo izugbe ka a kpọrọ standard Igbo ede asụsụ Igbo. Ha ọbụla a na-ede ede n'asụsụ Igbo a ga-ejiriri Igbo izugbe ede ya. Lee ịma atụ. Afịa dịka afịa bụ olu ndị, ọ bụ olu Anambra. Afịa bụ olu Anambra. Olu Anambra abụghị ya bụ standard Igbo. Afịa bụ olu ndị. Ị gaghị ibe ide ihe n'asụsụ Igbo maọbụ iji depụta akwụkwọ ọgụgụ n'asụsụ Igbo ga-ede afịa. Ihe ị ga-ede bụ gịnị? Ị ga-eji Igbo izugbe mbụ gịnị? Ahịa. Ahịa. Ahịa ekwesịghị ịbụ gịnị? Afịa, n'ihi na afịa bụ olu ndị. Ahịa bụ gịnị? Igbo izugbe. Ahịa bụ Igbo izugbe. A ma elekwa ya na mgbọtọ. Ndị Owerri na-akpọ nwaanyị mgbọtọ. Mgbọtọ bụ olu ndị. Ị gaghị ibe ide ihe ma ọ bụ ịgụ ihe na asụsụ Igbo mbụ Igbo izugbe ga-edewe mgbọtọ. Ọ dabaghị adaba. Ihe ga-ede bụ gịnị? Nwaanyị. Ọzọ bụkwa enu. Ndị Anambra na-akpọ ya enu, ọ bụghị enu. Enu bụ olu ndị is a dialect, mana the standard Igbo izugbe ya bụ gịnị? Enu. Eliu, elu, ọ bụghị eniu, ọ bụ elu. Ka anyị lekwa ya na nke a. Anị. Anyị Anambra ji Igbo ya sị anị. Anịman, ọ bụghị anị. Anị bụ olu ndị is a dialect. Ihe ọ bụla Igbo izugbe bụ gịnị? Ala. Ala. Anyị ga-elebakwa anya na gịnị? Na ihe ọzọ Igbo nsupe kwuru.
iwu nsụpe si na a ga-eji mkpụrụ edemede ukwu edepụta mkpụrụ okwu. Ya bụ mkpụrụ okwu abịa na mkpụrụ okwu ọbụla, mkpụrụ edemede nke mbụ ya, mkpụrụ okwu ọbụla bidoro mkpụrụ edemede nke mbụ ahụ a ga-eji gịnị? A ga-eji mkpụrụ edemede ukwu eme gịnị? Ezipụta ya. Dịka abịa na aha aka nke a na-akpọ proper noun. Aha aka bụ aha eji mara gị kpọmkwem dịka aha mmadụ maọbụ aha obodo. Lee ịmaatụ. Otu a aha m bụ Odoziakụ Joy Chimezie. Ọ bụrụ na m Chide Chimezie, agaghị m ede ya na gịnị? Mkpụrụ edemede nta. Nke a adabaghị adaba, aga m ede ya gịnị? Ji mkpụrụ edemede ukwu bido ya. Ma ọ bụkwa aha obodo dịka Igbo, ị gaghị esi otu a bido ya. Nke a adabaghị adaba, ị ga-abịa dee ya gịnị? Were mkpụrụ edemede ukwu dee ya. Ọ bụ ya bụ iwu nsụpe si na a ga-eji mkpụrụ edemede ukwu ebido mkpụrụ okwu gịnị? Edepụta mkpụrụ okwu. Ị gaghị eji mkpụrụ edemede nta depụta aha mmadụ maọbụ aha obodo. Ị ga-eji mkpụrụ edemede ukwu mee gịnị? Wee depụta ya. Iwu nsụpe nke atọ. Iwu nsụpe si na ụda arụ na ụda mfe agaghị agakọ. Ụda arụ na ụda mfe. Abịa na mkpụrụ edemede Igbo. Mkpụrụ edemede Igbo dị 36. Anyị nwere mgbechume na udume. Udume ekere udume Igbo dị 8. A, E, I, E, O na U. Ọ dị 8. Mkpụrụ udume a dị 8 ekere ya ụzọ abụọ. Ụzọ abụọ dị nhatanha. Ụzọ nke mbụ bụ ụda mfe, nke ọzọ bụ ụda arụ. Ha abụọ dịkwa na anọ. Ụda mfe, mkpụrụ edemede mepụtara ụda mfe bụ gịnị? A, E, O na O. Nke mepụtara ụda arụ bụ E, I, O na U. Iwu nsụpe Igbo si na ụda nsi na ụda nke a na ụda si na ụda mfe na ụda si na gịnị? Ụda arụ agaghị agakọta ọnụ na mkpụrụ okwu Igbo ọbụla. Ọ gaghị agakọta ọnụ. Mkpụrụ okwu Igbo ọbụla ị hụrụ ụda mfe na ụda arụ gakọtara ọnụ, mara na ọ bụ okwu ebitere ebite, ọ bụghị okwu Igbo. Mara na ọ bụ okwu esi na mba ọzọ webata ya n'asụsụ Igbo, ma ọ bụ ya bụrụ na ọ bụ okwu bekee nke na-enweghị mpụtara n'asụsụ Igbo, abịa mee ya ihe na-akpọ Igbonaization, bịa tụgharịa ya otu ahụ ọ dị n'asụsụ bekee, webata ya otu ahụ n'asụsụ Igbo. Ịma atụ dịka mgbe a na-ekwu okwu si ashawo. Ọ bụrụ na unu lee anya, m ga-ahụ na a si na ụda mfe, a sikwa na ụda mfe, o si na ụda arụ. M ga-ahụ na ụda mfe na ụda arụ batara ọnụ na mkpụrụ okwu nke a. Mbụ nke iwu nsụpe si na o kwesịghị ekwesị dị na mkpụrụ okwu Igbo. Ihe o si dị na mkpụrụ okwu nke a bụ na gịnị? Bụ na ọ bụ asụsụ eme gịnị? Ebitara ebite, ọ bụghị asụsụ Igbo. Dịka abịakwa n'ime atụ, enwere ha na-akpọ mango. Mango bụ mkpụrụ okwu bekee mana o nweghị mpụtara n'asụsụ Igbo. Ya bụ achọ ide mango n'olu Igbo, a ga-ede ya na gịnị? Were mkpụrụ okwu Igbo mee gịnị? Depụta ya otu ahụ ọ dị na bekee. Ọ bụ ihe isi hụ a nke dị na ụda mfe na o nke dị na gịnị? Ụda arụ. N'ihe m na-akpọ, ihe m na-ekwupụta ebe a bụ na iwu nsụpe si na ụda arụ na ụda mfe agaghị agakọ ọnụ na mkpụrụ okwu Igbo ọbụla. Ya bụ Igbo nwere nne, ebe ọbụla ị ha na ụda si na ụda mfe na ụda si na ụda gakọtara ọnụ, ma na ọ bụ gịnị? Na ọ bụ okwu ebitere ebite, ma ọ bụ ya bụrụ na ọ bụ okwu bekee nke na-enweghị mpụtara n'asụsụ Igbo, ewee mee ya ha na-akpọ gịnị? Igbonize, mee ya Igbonize. Ya bụ iwu nsụpe bụ usoro esi ede ma na-asụ gịnị? Asụsụ Igbo. Iwu nke mbụ si, iwu nsụpe kwuru na a ga-ejiriri gịnị? Igbo izugbe edepụta gịnị? Edepụta ihe ọbụla ga-ede n'asụsụ Igbo, standard Igbo. A gwara m ụnụ na olu Anambra abụghị ya bụ gịnị? Igbo izugbe. Igbo izugbe enweghị olu ọbụla ọ bụ n'ala Igbo. Ọ bụ ndị kọmitii gakọtara ọnụ wepụta gịnị? Igbo asụsụ dị iche iche wee kpọọ ya gịnị? Igbo izugbe n'afọ 1961. Nke abụọ bụ na iwu nsụpe si na a ga-eji mkpụrụ edemede nke ukwu, capital letter. You must use capital letter to start everywhere, especially proper noun, aha aka, words like name of a person, name of a village, or name of a particular thing, like aha Chimezie dịka m nyere n'ime atụ.
You can't get the small letter in video. You have to start it with a capital letter. Igbo, you don't start it with small letter I. You have to start it with capital letter I. They can depth and reba. Igbo means them are more. So that's why Igbo come you and I will saw.